mgbochi ọya ka mma karịa ọgwụgwọ ya mana aharụ ndụ kpaakụ onye iro erie igbo mụrụ nze igbo mụrụ ọzọ ekene m anyị abatago n'ihe gbasara mgbọrọgwụ na mkpa anyị nwanne m gee ntị na afịfịa ọgwụ a ụnụ na-afụ ebe a na ya anya ọfụma na ukwu ya ihe ndị Igbo na-akpọ ya bụ ijikara. Amarọ m ihe ndị Igbo na-akpọ ya. I don't know the English name of this plant. Please, ọ bụrụ na ịma ihe a na-akpọ ijikara n'ọnụ oyibo biko deere nye on the comment section. Ịma ihe ọgwụ a na-arụgasị nkwa ka ndụ oge anya mụrụ oche nwanne odorokwu bịara m nso ma ị bụ onye nne ma ị bụ onye nna nkụzi a na nkọwapụta a ga-enyere gị aka. Ọ bụrụ na ịma na ị na-aya arthritis, rheumatism, waist pain, chest pain, knee pain, ọ bụrụ na ịma na afọ gị lụrụ inyi, ọ bụrụ na ịma na afọ gị lụrụ inyi ma ọ bụ na ị na-enwe ihe dịka gastric ulcer na ọtụtụ ọya dị iche iche biko jee chọrọ m akwụkwọ ijikara. Ọ bụrụ na ịkpata m akwụkwọ ijikara ụdị unu fụrụ ọ dị, ị nwere ike ibute m the stem ya ọ dị root ya. Ọ bụrụ na ị wetara nye jee chọrọ m lemongrass, jee chọrọ m gịnị lemongrass, jee wetara m rosemary, jee wetara m garlic and ginger. Ọ bụrụ na ị wetara m ihe ndị a mkpọsịrị gị, ịsara nya, ịgbara nye 600 ml of water, isiere nye maximum of 10 to 15 minutes, ịhọtụere nye ka ị ga-esi wee na-eyuzu ya. First thing ị ga-etake nye 80 cup ya bụ 1 glass tumbler on empty stomach. Tupu ị na-akpọ ụra 1 glass tumbler, then mere nye opekata mpe na bụ no 4 times in a week. Mere the maximum of 2 weeks, 1 month. Bịa na my comment ka ị gwa m ihe efu. N'aka nke abụọ bụ na nwaanyị dị ime ama ntekiri m ahịhịa ọgwụ a. Asị gịnị na nwaanyị ọbụla dị ime ama ntekiri nye ka ndokwu na aka na ntị. Nwaanyị dị ime ama ntekiri nye ngwa ngwa nwaanyị dị ime tekiri m nya bụ ihe ọ ga-esikwa nwa nọ ya n'afọ. Ka ị na-echere m na ọ bụrụ na ị nọ n'ogbe ị ga-afụ na ọ bụrụ na ewu a dị ime na anaghị akwụ ya akwụkwọ ijikara maka na ngwa ngwa ewu tara nya bụ ihe ọ ga-esikwa nwa nọ ya afọ. Nyaa ka nsị ka m gwa gị, mana ọ bụrụ na ịma na ịdị free ị ga-etekiri nye ọ na-asacha afọ ọfụma, ọ na-enyere aka na arteries na bones, ọ na-enyere aka to build the libido na ọtụtụ ọya dị iche iche nya bụ ahịhịa ọgwụ na-arụ. Nyaa ka nsị ka m kọwapụta gị kedu oke na ọrụ gị dị gị. Ihe ọma ị ga-emere mbụ na ọ bụrụ na ife ozi a biko kaba arụ tụsaa ya maka ndị oyibo si a stitch in time save 9. Eme ngwa ngwa anyị emeghara ọdachi. Ọ gwụsịa ka ọ ha n'onu. Igbo mụrụ nze m ọzọ, aka mbụ nwanne unu nwoke bụ Maazị UC Ọnụrụ akwara ibe ya ka emesịa.